kwuru ana wee dị ire na-emebiri ya bụ ma ndị obodo ndị nna nke obodo ahụ gbakọrọ wee kwubigo okwu n'ibe ha kwuru n'onwe maka ọnwụ ha ga-ewusere ha ọnụ n'ihe ahụ ya kwuru n'onwe na-emebi ibe na ha na-ekwubi okwu na ọ gaghị adịzi bakwutere ha ya kpam mebie n'akụkụ nke ọzọ ọ bụrụ na ha emeghị onye ọzọ nwere ikike ikwubi okwu ọdịghị onye ọgbọdọ anya ọ rụrụ ebe ahụ kwubi okwu egwu ụkọchukwu gosipụ ọ dịghị ihe a na-akpọ ndị mbọ na ndị ntụgharị ma ọ bụ ndị ichie ma ọ bụ ndị mbọ na ndị ekele bụ ndị nna anyị ya onye dịka ndị ekwurịta na ndị nna anyị nwoke nwe obodo ma ọ bụ nwoke nwe obodo omenala Igbo chukwu ofu ọ nwoke na-ekwucha ọgwụ ọchukwu dobe ihe ọ bụrụ na ụmụ nwoke nwe obodo ka wee biche ezigbo ndụ wee nwụọ ọfa ma bụ ihe anyị na-agba uche eweta ọjị maọbụ a na-agba na-eke nwanyị asị ndị ichie anyị daa n'ọchị na aka mana nkụzi na-akụzi kịta na nchọpụta anyị nwere ike ha na-asịzi ndị ichie ya nọrọ ọchị ndị ichie na nna anyị ya nọrọ ọchị nkụzi ya nke onye otu Kristi ihe ga ezigbo ndị ichie anyị maka na ọbụla n'ụka nwere senti ọkwe ofu senti ya na ndị ichie ya ọ na-asịsị anyị ndị ichie ya bụ ndị nwere ndị ya ndị ụzọ ụka mara ọbụma dị n'ụka bụ senti ọkwe ka ezi ka isi ezi na-akọ ndị ichie niile ya tawa ya bụ ọbụna ọ nwere ndị na gị na-aka ọchị na-egwu mmadụ ịkọ ya ga-eta ọjọ kwe ịmụkwa na ịkọ ya ebe ahụ na-adọ n'ụlọ ọ bata ogburu ịbụ spiriti emegere ya anyọ maka na ụmụ ndị mmadụ nọ n'ụwa a sọrọ ihe ọjọọ ka ọ na-eme ijie ya saịdị osi saịdị ka ọ ijie ya ebe ọ na-ejure na-agba nwaanyị a na-agba ya pụtapụtapụta omegidezie ya ọbụla o chegara wee nwụọ ịgazi ihe ọjị isi na ọcha ya ka ọjị ife ụlọnala ịghọta ihe ịchọ ịkọ ọjị duga okenye nwoke ebe a na-eme mmemme isiri na ndị ichie na-ama ọjị gboo ezigbo ndị ichie megide na-ama ọjị ezigbo nna nna anyị na-ama ọjị maka na ekwughị onye igwe nwere edozibi elu ị gaghị asị na ọ dị njọ ma ọ dị nwa ndị nke ọzọ na-ajụjụ ọgbụgba na nkasị anyị ndị nke ọzọ na-asị ọgba ọjị na ngwuru onye ọzọ ọ na-aga ndị iche ya ta ọjị ọbịa onye na-eme ya mara ya i kwesịghị ije na ngwuru onye ọzọ ọ na ngwuru onye ọzọ ọ na-asị ndị iche ya ta ọjị ndị iche ya ta ọjị ihe ọjọọ na ngwuru dịka dị mụrụ igbo ezigbo ndị nna nna anyị ndị ichie anyị ezigbo ndị mụ na ndị nna anyị ga-azụta ọjọọ ndị ọma ga ya na-akpọ ọ ma ọ bụrụ na ebe onye ọjọọ ịkpọbazi ya nka ihe furu igbe maka na ụfọdụ nke oge na-ebutere onwe nsogbu ihe oyi na ịkpọrọ mmiri kpọọ ma ndị akwụkwọ na ndị agbaba ma ndị ntọ abẹ́tà bẹ̀rẹ̀ agẹ́rẹ́ yẹn iná yẹn bí náà bẹ̀jẹ̀ ìjẹ́rẹ́ náà ti tún ọba lẹ́dẹ̀ jẹ́ àtọ̀ ọmọ yẹn àtọ̀ ọmọ bọ́tò wáyé àtọ̀ àtọ̀ ló ṣe yàwó ihe anyị na-ebi ọkụ ka ị gara iji aka gị na-ebutere onwe gị ihe ọjọọ na ndị mbụ na ndị ekpere a na-ekwu maọbụ ndị ichie bụ ndị nna nna anyị ndị bụ anyị ụzọ bie ndụ afọ ka a na-akpọ ndị ichie maọbụ ndị mbụ na ndị ekpere edere na akwụkwọ enwere n'ọnwa nwee ndị ọjọọ
enwere ndị mmiri dị ọma nwee ndị mmiri dị ọma so ị na-ekpe ekpere na-akọwapụta ihe dị iche